Nameza patamenyi, nameza patamenyi. Mwambe isine patonye, mwambe isine patonye. Nasimane nya chebenyi, odika sina patamenyi. Nasimane nya dubenyi chebenyi, odika sina patamenyi. Akwenyi ga-abụ isi oche, akwenyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Na-asị ma anịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akwata m enyi. Na-asị ma anịnya dube enyi chebe enyi, ọ dịgasị na-akwata m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Gbọgbọgbọ ngwọ, gbọgbọgbọ ngwọ. Kaba kparịsịsị ya bụ nkata bụ mbe na enyi. Gbọgbọgbọ ngwọ, Mbe wee naba. gbọgbọgbọ ngwọ. Sonyere anyị n'ọgbakọ ihu akwụkwọ ịbịa ide nnọkọ asụsụ Igbo. Anyị nwere ngalaba na steeti niile dị n'ala Igbo. Anyị nwere ngalaba n'Imo steeti, anyị nwere ngalaba na Anambra, anyị nwere ngalaba na Enugu, anyị nwere ngalaba na Delta, anyị nwere ngalaba na Abia. Ọbụla dị n'obodo Eko, anyị nwere ngalaba. Irukwe isi obodo Naijiria bụ Abuja, anyị nwere ngalaba. Ebe ọbụla ị nọ, sonyere ọgbakọ na-akwalite asụsụ Igbo, n'ihi na ihe ọbụla ị mere maka ịkwalite asụsụ Igbo, Chineke nna agaghị agbawa gị aka. Igwe, ajụjụ ikpeazụ m ga-ajụjụ gị bụ nke a: kedu otu maọbụ mmemme abụọ maọbụ atọ eji mara Ihite Owere? Ọ dịkwa mfe ọ bụrụ na e nwere nke ị ga-anọ ugbu a zie ndị mmadụ oku maka nyanwa. Kedu ụdị emume eji mara Owere? Dịka onye hiwere Ihite Owere ama ya dịka DG, ji ụkwa n'isi nri n'ala Igbo. Ji ka ejiri mara Igbo, maka onye chiri ọzọ wuru nze anaghị eri nri ọzọ karịa sọ ụtara ji. Ji ka eji eme mmemme iri n'ala Igbo. Ya iri ji Ihite Owere a na-emekọta anya na ụbọchị Ihite Owere a na-akpọ de na ehi odo na abalị 12 ọnwa nke asatọ a na-akpọ Ọgọst afọ ọbụla, were fere na ụbọchị nke 13. Ma mmemme nke ụwa niile na-abịa ekiri wụ nke abalị 12 12th Ọgọst afọ ọbụla. Ọ na-edere ji nji, mmemme eriri ji Ihite Owere. Nke afọ ya adị, ọ ya adị nnukwu, maka o nwere mmemme pụrụ iche ndị Ihite Owere chọrọ itinye na ya. Ha chọrọ ime ihe ọṅụ nyere onye eze kemgbe e nyere ihe asambodo na mkpara. Ha chọrọ iji nke afọ a mee ihe zie ndị enyi, ndị ikwu, ndị ọchịchị, ndị eze, ndị ọgọ, ndị ụmụnwadị ala, ụmụada na ndị ihe niile Ihite Owere na-eme na-amasị ha ya bịa. N'oge adịghị anya, onye isi mmemme a wụ Maazị Bakran Okeke, ọchịrịnwata Ihite Owere, bido ịgbasa ozi na ịgwa ndị mmadụ ndị edebata akwụkwọ iji kelee Ihite Owere na onye eze maka mmemme a. O yehi oge n'abalị 12 ka ọnwa asatọ afọ a, 12th Ọgọst. Onye na-ege ntị, ọ na-anụgo ya. Eze JUN Ezerioha, Obi nke 19 nke Ihite Owere, na-asị gị ka ị bịa nọnyere Ihite Owere na ọnwa Ọgọst gbaa mkpụrụ ụbọchị 12, n'ihi na ọ bụ ụbọchị a ka a na-eme eriri ji nke Ihite Owere. Ụbọchị a ka a na-emekwe ụbọchị Ihite Owere nke a kpọrọ Ihite Owere Day. E nwere ọtụtụ ihe eji mara Ihite Owere. Mmọnwụ, ndị oke mmọnwụ, ọ bụghị mmọnwụ nke na-aṅụ biya. Ihite Owere wụ mmọnwụ nna nna anyị ha, ọ ha nwa na-ekpu elu ụbọchị a.
ọ bụrụ na ịchị ịhụ ihe banyere omenala Ọgọst gba mkpụrụ ụbọchị 12 jisi ike bịa ka ị were anya gị gbara onwe gị ekeresimesi chọrọ ịbịa ya bụ mmemme eriri ji enwere nwanne anyị nwoke onye isi mmemme ka a na-akpọ Bertrand Okeke Ọchịnawata nke Ihite Owerri biko kpọtụrụ ya. Ọ bụrụkwa na ị maghị ka ị ga-esi nweta ya, kpọtụrụ m onwe mbụ Maazị Henry Ifeanyị Madụeke onye isi gburugburu nke ọgbakọ na-asụ Igbo. Ọ bụrụ na ị kpọtụrụ m n'igbe ozi m, onye ahụ bụ onye isi mmemme a bụ nwanne m nwoke, aga m eme ka ozi ruo ya ntị. Ọ bụrụ na ị chọrọ ịpụta na ya bụ ihe a ga-eme, ihe dịka almanak n'olu ndị iti maọbụ magazin maọbụ brochur, nke ọ bụla ị chọrọ ịpụta, kpọtụrụ m, onyonyo gị ga-apụta. Naanị ihe a ga-eme bụ agwa gị ihe ị kwesịrị ime ya. Ụbọchị ahụ ị na-ekiri ibe gị, i soro na-ekiri onwe gị. Echefukwala na Ihite Owerri Day nke afọ a, ma ị bụ nwa Ihite Owerri nọ na mba ma ị nọ n'ụlọ, ọ bụrụ na ị laghị alọta bụ ndị afọ mbụ, ekwele ka a kọrọ gị nke afọ a kọrọ, n'ihi na ọ ga-apụ iche. Chukwu gozie gị dịka ị na-abịa. Ekpere anyị bụ na Chineke ga-edute gị emechaa eriri ji nke afọ o durukwe gị laghachi. Dịka ị na-abịakwa, ọ bụrụ na akụ na ụba anaghị erubere gị isi, dịka ị na-azọbata ụkwụ n'obi Ihite Owerri, obi eji ọgaranya mara, obi eji ọganiru mara, akụ na ụba na ọganiru na-erute gị aka. Udo dịrị gị ma dịkwara mkpụrụ obi gị. Ya mere, kpọrọ nwanne gị, kpọrọ ikwu na ibe gị bịa, ndị enyi gị, ndị ihe banyere Igbo na-amasị, bịanụ na Ihite Owerri. Ihite Owerri zuru ka emee. Anyị ga-enye unu ihe ọbụla unu chọrọ, unu ga-eri ma ṅụọ, mana nke kacha mkpa bụ na ị ga-abịa hụ ihe banyere asụsụ na omenala Igbo ebe ọ dị n'uju. Igwe, anyị na-ekele gị ka ọ dị ugbu a. Ọ ga-amasị anyị ma ọ bụrụ na ị ga-agositụ anyị otu ihe ma ọwa ibie na obi dịka isi gwa anyị ka anyị baa n'isi obi, na-abụghị nke ahụ anyị na-ekwesịghị ịbanye, n'ihi na e nwere nke wụ na tupu ị na-abanye ị ga-awụrịrị diọkpara ma ọ bụ ị ga-agarịrị usoro dị agha. Mana ndị ahụ ị chọrọ ka ụwa niile hụ iji wee gosi na obi ebu obi ọkpọtọkpọ. Ebe a na-eji ugbo a bụ isi obi ntọ ọnụ ụzọ ama isi obi Ihite Owerri. Biko, ọ ga-amasị m ka ị na-eso anyị dịka anyị na-aga. ị na-abata n'obi, ile anya Obi of Ihite Owerri Ancient Kingdom and clan head of Osalamiri. Onye akpụrụ ihe awụ nwa odibo onye ọrụ Obi a mgbe ochie kwesịrị ntụkwasị obi, rụọ ọrụ dịka nwa odibo gbara nna nna anyị obodo a na-akpọ a na-ekwu ya. Igbo ndị ọma na-ege ntị, na-ahụgo ya, ọ bụ a na-ekwu a na-eme, maka na isi na ihe na-atọ ụtọ ikwuo ka o si atọ. A na-akọwara gị na onye a bụ odibo nke gbara odibo ebe a ọtụtụ narị afọ gara aga, n'ihi na o kwesịrị ntụkwasị obi. Obi Ihite Owerri ma ọ bụ ndị eze chịrị oge ọ gbara odibo wee sị na a ga-akpụ ya, n'ihi na onye dịka ya kwesịrị ka a na-echeta ihe n'ala Ihite Owerri. Dịka ọ dị tata, anyị batara, anyị chetara ya n'ihi nrube isi ya. Ajụjụ m n'ebe ị nọ wee bụrụ, kedu ka ị si erubere omenala na asụsụ Igbo isi? Kedu ka a ga-esi cheta gị ma ọ bụrụ na ị gafee? Ndị Igbo sị ọmụmụ egbu ngwu ma anaghị adịrị ya nkọ. Agaghị amasị gị lekwafe ole ọ dị, ma ọ dị nga ile ahụ ejiri chọọ Obi mma. Ọwụ ha anụ sị anaghị efe efe, otu o pụrụ onwe ya dịrị nga. Anaghị egbu ya egbu. Anaghị egbu ya egbu. Mune no sorry ya. Mune no ọmụ. Ọwụ ha anụ sị anaghị efe ya, onwe ya na-efe ya, kama na ihe ejiri dee Obi. Anyị ahụghị na ya, ọ bụrụ na ya bataghị n'Obi Ihite Owerri tata, ọtụtụ n'ime anyị ahụbeghị osisi a na-akpọ ngwu. Tata ama na site na mbata anyị batara n'Obi Ihite Owerri, gị nwa bụ onye na-ele anyị ma ọ bụ na-ege ntị, ahụgo osisi a na-akpọ ngwu. Ngwu bụ osisi a na-enye nnukwu nsọpụrụ n'ala Igbo, nke pụtara na anaghị egbu ya egbu, mekwara na eji wee ya na-atụ ilu. A na-ekwu na onye ike egbule ngwu, a na-ekwukwe na ọmụma egbu ngwu. Anyị nwere ọtụtụ ilu eji ngwu asụ. Ya mere, ọ bụrụ na ị hụbeghị ngwu mbụ, ịhụ na ya n'Obi Ihite Owerri. A na-akọwa na osisi akọrịala ọtụtụ narị afọ. Anyị na-abanye n'ihu ọkọtọ ọgba gburugburu.
onye eze JUN Ezerioha kpọkwa anyị aga na ngalaba obi ọzọ nke a na-akpọ ọkọtọ maọbụ ọgbabụ. Anyị gakwala ebe a. Biko igwe nwere ike ịkọwatara ihe a na ebe eme n'oge gboo? Ihe a na-eme ebe a oge gboo dịkwa ugbu a dị ọtụtụ. O nwere okwu ya eme oruo esi na obi n'obodo bata n'ime ebe a ochie ụzọ a nọrọ lebe ya anya. Nga a onye eze na-awa ọjọ ụtụtụ pụọ nzu. Nga a onye ahụhụ dọkpara a na-abata nga. Onye eze garacha kpukpuo, onye ọzọ ya bụ onye eze bụ dọkpara bụ ọfụ Itowere. Nga ka ya nọsụwe ọdụ uwe okpu ọma nzu wa ọjị wezi Itowere. Nga a na-esikwara bata n'ime ogbu eji akpụ ya ọkwa gburugburu. Ọ ga-eme onye gacha ya bata ọ mara na ọ bịara n'obi. Onye nga na ile anya ekwetesịghị nkwa ya mgbidi eji anọdụ ala. Oche mbụ bụ oche a ji anọ ndị eze ji ikpe ji anọdụ ọkpọtọ. Nga a na-anọ akpa izu ndị nze na ọzọ bụ okwute onye eze ọbụla ya anọchi ọnọdụ obi Itowere. Nga ya sonye ọnọdụ. Ile anya ihe awụ ihe gosiri egbe nduru ejiri lụọ agha mgbe ochie. Ọ ya wụ ihe ndị a wụ egbe nduru ejiri lụọ agha mgbe ochie. Obi ọlụọ obichie, obi ọlụọ obichie. Ụmụ Igbo ibe m, ihe ukwu na-eme n'obi Ezerioha tata. Ọ na hụrụ otu ntụtụ tajara n'otu akụkụ n'ihi na ebe a igwe na ugbu a mụnwa agaghị ikpu ya. Eze JUN Ezerioha na-agwa anyị na ọ bụ naanị diọkpara pụrụ ịzọdo ụkwụ ebe a. Ngwa tụlee tata ije n'obi ọtụtụ ndị eze tata achọ ịkpọba gị ebe a na-echi ndị mmadụ eze, ezighị ụmụ Ophostricians, Glaciers ndị eji millions wee arụ. Mana onye eze kọwara anyị na ntọala dị ebe a, mgbidi adị ebe a bụ ebe ahụ ka a sụwara ya ụbọchị echiri ya eze. N'ala nkịtị mgbidi ebe ahụ ka a sụwara nna ya ụbọchị echiri ya eze. Ebe a ka a sụwara nna ya nna ya wee ruo na Diji bụ eze izizi chịrị Itowere bido n'afọ 1470. Ngwa lee n'anya, ji aka gị gbara onwe gị aka ebe n'obi n'ole ka a ga-aba n'ala Igbo tata wee nweta ụdịrị ihe a. Ọ na-akọwa na ihe a n'ebe a bụ ihe na-egosi egbe ndụ bụ oke egbe eji lụọ agha mgbe gboo. ndị Rivers esi na ya ihe a si obodo oyibo ihe a na-akpa ya na Rivers Kurudu. Kedu nke a? Egbe ndụ ya n'oriri mba mmiri esiri butesi ha from Bonny. Ihe a na-agba ha Kurudu. The former area neutralizing weapon in soldiers. Ndị Nigerian British Army buru ya bute. Onye anyị na-ege ntị bụ nwanne nna eze nke a na-akpọ n'olu ndị iti Uncle Eze. Eze gwara anyị mgbe a bịara na ọnkụ ya na-anụ ya nso n'ihi na enwere otu ọ ga-adị ya jụrụ ya n'ihi na onye bụ nwata ụzọ siwe ite na-aka ya enwe ọkpọkọrọ ite. Abụ m Nze Christopher Nwizu Ezerioha, Nze eziokwu. Nze Christopher Nwizu Ezerioha, Nze eziokwu nke izizi enwere ụzọ ute ebe a bịa wụọ ọjị wụọ nzu. Ihe na-ajụ gị tata, kedu ka isi akwado asụsụ na omenala Igbo? Anyị bụ nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo ewepụtakwa oge anyị iji wee kwado asụsụ na omenala Igbo, iji wee gosi ụwa niile na Igbo nwere eze
ọ bụghị eziokwu na Igbo enweghị eze iji wee gosi ụwa niile na Igbo nwere ọdịnala. Ihe a bụ ekwe nwada ma ọ bụ ihe ike mee mberede okorobịa na-eti abịa gbatatie ya ite o were ada mkpụrụ adịghị omezi ihe eze hụrụ na be ya kwuo na okekwe dị nwa oke ekwe ihe ike ekwe mberede ọ bụrụ na nwaada nwụọ ma ọ bụ na mmadụ gbabiri n'ike oge ọbụla anụrụ ekwe ya onye ọbụla nwa ihite ọbụla ma ndị nọ n'ahịa ma ndị nọ n'ọrụ na-ahapụ ihe ọbụla ha na-eme gbara bịawa n'obi eze ka eze gwa ha ihe merenụ. Ihe a na-akpọ nke a bụ ekwe ike. Chetakwa na nke mbụ anyị buru ụzọ gaa hụ ihe a na-akpọ ya bụ adagiri mkpọrọ. Nke ọzọ iwu unu lee anya unu ya aga eregede site n'ụlọ elu a gaa etu a were gaa eregede bụ ndị nwunye eze Francis Uzezoraha bichara ya ka ha gabigachaziri ụmụ ha rụrụ ụlọ ndị a ụlọ elu a ndị ọcha hụrụ ya ọhụrụ ndị isi ojii osisi ga-ejiri rụ ya osisi ga-ejita ntọala ya ahụ ya niile okwute ga-ejiri rụọ ya etu a ruo ugbu a so ọ nwere ike site etu a chịkọta ngwuru a were gaa etu a were hụ ụlọ ebe ndị nwunye ọ lụrụ nwaanyị 35 Nwizu Ezereọha. Igwe isi na Nwizu Ezereọha lụrụ nwaanyị ole? 35 nke 35 n'olu ndị ite. Ọ na-ahụ na Nwizu Ezereọha bụ onye chịcha naanị nke onye ọzọ chịrị tupu o rute igwe anyị na ya nọ ebe a ugbu a na ọ lụrụ nwaanyị 35 were mụbaa. Igwe na-agwa anyị ugbu a na anyị ga-aga gbaa obi eze gburugburu. Anyị na-agba ya gburugburu anyị ga-ahụ ụlọ niile ebe ụmụ nwaanyị 35 abiri tupu ha nwụọ ma ka ọ dị taata ha agabigachara ụmụ ha bụzi ndị bi n'ime ya. Ị ga-esonyere anyị na-ele anyị dịka anyị na-aga egosi ụlọ ebe ụmụ nwaanyị niile abịa. Ụmụ nwaanyị bụ ndị obi ọdịbeze gosi na ụmụ nwaanyị nne gị bụ onye nne gị nne nna gị onye n'ime ha ụlọ ndị ọdịbeze nke ụmụ nwaanyị ibido etu a okay, otu a na-aka ibe. Anyị na-elekiri ụlọ niile ebe ụmụ ndị nwunye Nwizu Ezereọha nwegharịchaziri ka ọ dị ugbu a ụmụ ha akpatago ego nwegharịsịa ya. Ihe a na-akụwa mgbe ochie ihe niile a bụ mkpọ aja maka ọ dị ugbu a ọ wụgo ụlọ elu mana anyị ga-egosicha ụnụ ka ụnụ mata ebe ihe niile a siri bido na ebe o siri kwụsị. Anyị na-aga lee ihe niile a bụ ụlọ nke arụgharị ebe ndị nwunye Nwizu mmadụ 35 ya ụmụ nwaanyị 35. Engineer Lani says, okay, 2003, Benjamin installed free for the future. Part of our part of the Obi. Ebe niile a Igwe na-akọwa na ebe niile a sokwa na Obi. Ebe niile a so n'ebe ndị nwunye Nwizu Ezereọha nọ na Bisha ka ọ dị ugbu a ụmụ ha arụgharịchago ya. Ya na-akọrọ gị mmadụ 37. Be Chief Prince Barrister Chika Cletus Ezereọha nnukwu onye ọkaikpe ọrụ bụ n'ọrụ dịka onye na-anọchite anya Imo steeti na Abuja a na-akpọ State Liaison Officer. Ọwụ nnukwu mmadụ ya na Douglas Acholonu chere mgbe enwere m gọvanọ Imo steeti. Douglas Acholonu bụ onye na-esote enwere m dịka aka na-achị Imo steeti mgbe ahụ. Ha na-abụ rụkọrọ ọrụ nnukwu mmadụ na ndọrọndọrọ ọchịchị na ọkaikpe
na nkụzi na ọrụ bank na nta akụkọ ọrụ n'ọrụ dịka onye nkụzi ọrụ n'ọrụ n'ụlọ akụ ọ bụ onye edemede a na-akpọ jọnalist ọ nnukwu mmadụ na ndọrọndọrọ ọchịchị ọ bụ onye ọkaikpe o ruo afọ 40 eji chiwe ya onye ọkaikpe ndị bekee na-akpọ kọtụba barista chief Cletus Nwezozera akwụdoro eze nke mbụ n'ala Ehite ya bụ na ụlọ akwụdoro eze nke mbụ n'ala Ehite akwụdoro eze bụ nwanne igwe anyị na ya nọ ebe a tata ma ọ bụ nwanne nna ya ọ bụ onye ama ama na ọchịchị ala Imo steeti. Anyị ka nọkwa niile ebe ndị nwunye n'izu niile biri mmadụ 37 ya bụcha ebe a rụrụ ụlọ. Dara nke bụ na-ahụ efere na-ese nya na-ahụ efere oke oyi efere ndị bịara eleta anyị onye nke wụ nwanne nna m tụtara ndị nna m tọtara dede a na-akpa dede Benedict abịa na ụlọ be anyị taa na ụmụ nwaanyị ọ dịka ya atọchara ha niile fọrọ n'iwe ọnọdụ ala ya ọma Chineke dewere ya ọ na-enye anyị ntụziaka na akụkọ ndị anyị ọmama ya na nnukwu nna m Nwizu iwere na ụmụazị ruo mgbe Nwizu nwụrụ ya dị ka afọ 60 gara aga o nweghị ihe dị n'obi a sị ajụma ihe dị n'ala ajụ ya ewu o nwee ihe ị chọrọ ịmata banyere nna ya bụ Nwizu Ezeriọha ịbịakwu dede ọkọrọ dede Benedict Ezeriọha. Anyị bịara tata kpọtụrụ Obi Ihite Owere dịka anyị mata na ọ bụ Obi ọkpọtọrọkpọ ka anyị mekwene ka Igbo niile mata na e nwere ụdịrị obi dị otu a n'ala Igbo n'ihi na Obi nke ebe a wụrụ Obi ndọrọndọrọ ọchịchị kama ọ bụ Obi dịwara gboo. Dede anyị na-asị ka Chineke nna nyekwa Obi ogologo ndụ isi ike n'aha ekekere ụwa niile. Dede nwere ihe ị na-agwa ndị Igbo maka ịkwado asụsụ na ọdịnala Igbo na ndụ ebi ebi omenala dị na Ogirisi na-agba mma nga ejesi ọgwụ dị n'Obi ọsụmanụ from A to Z ya bụ ejesi ọgwụ wee zọpụta anyị n'obodo ọma nya ka anyị ji enye nya wụ ife anyị ji afụ ụzọ ruo ma taa dị ihe anaghị agbakwa ya agbakwa anaghị agbakwa ya agbakwa arụgwo ngele ekuru ngele mmụọ ekelere Chineke Dede ya gaziere gị otu anyị si agọrọ igwe ọfọ ogologo ndụ anyị na-agọkwara gị Chineke ga-enyekwu gị ogologo ndụ ya na ọkwụọ hụ ihe ọma ka ga-abata n'obi ya n'ihi na ọtụtụ ihe ọma ka ga-abata. Dede ya dere gị na mma jisie ike igwe ihe ọma dịrịkwa n'aka na abụ ya na-ele haleluya Chineke na na-ekele gọzie gị ọkụkọ na mbata gị niile ibe ọbụla ijere Chineke ji akwara gị ụzọ n'ebe ụzọ na-agaghị usu mma agaghị esi usu mmadụ anyị ị ga-aka aka n'ala Ihite Owere nke a ebe a ka ụlọ ụmụ ngalaba ebe a kwụsịrị ebe a ebe ndị nwunye Nwizu dịka esi gwa anyị mmadụ 37 ụmụ nwaanyị ndị a Nwizu lụrụ n'aka nke anyị nọ ma na ngalaba ebe anyị nọ ebe a bụ ụlọ nke ikpeazụ anyị ka ga-agakwa na ngalaba nke ọzọ anyị ebidokwala ngalaba ọzọ ebe ụmụ nwaanyị ndị nwunye Nwizu bi bịa n'ebe a n'aka nnu were gbadawakwa na ebe a nkwara isi ebe niile a bụ ụlọ ebe ndị nwunye Nwizu bi mmadụ 35 a na-ekwu okwu ya ebe ha bi
oge ha dị ndụ mana tata dịka anyị si hụta ọtụtụ na ụlọ niile a ụmụ ha arụgharịcha n'ụlọ ha nke pụtara na ihe a na-akọrọ anyị abụghị akụkọ efu mana ọ bụ akụkọ a na-akọ a na-egosi anyị bịa sonyere anyị kwado asụsụ na omenala Igbo sonyere anyị ga-achọpụta ihe eji mara Igbo nke anyị na-elefuru anya tata n'ihi ọ bụ ụdịrị ihe ndị a ka anyị kwesịrị na-agbasa ozi ọma ya ọ bụghị ịgbasa ozi ọma ebe a na-efe ego ebe a na-eri oriri na ebe a na-eme nkwari kama ọ bụ ịgbasa ozi ọma banyere asụsụ na ọdịnala Igbo ọ bụ ịgbasa ozi ọma ka ndị eze ndị ọzọ mata na obi ọbụla kwesịrị inwe ihe eji mara ya ka ha mata na ọ bụghị onye bute akpa ego jee Abuja enye ya eze kama ọ bụ onye o rutoro ma ọ bụ onye obodo si gachi ha gachi sonyere anyị ka anyị kwado asụsụ na anya n'ọnụ ụzọ n'ụlọ nwaanyị biri ihe a na-akpọ ya mgbe ahụ eje na ngwa ya wụ special queen nna m eje na ngwa pụtara onye gara kpụrebe ọkụ a kpọtara ụmụ odibo ụmụ nwaanyị gaa yeregede mgbe a lụtara dịka mmụọ mara enwekwana ụmụ ya na ụmụ ya taa ịma nọ eje na ngwa ka ọ eziokwu Janet na nsa itenansa ka nna m siri lụta ya ọ gbule onye a ka ụmụ ya rụgharịrị iru Amerịka taa n'obodo dị iche iche ụmụ ya na ụmụ ya juru ebe ahụ a na-eme ọfụma eje na ngwa benin ụwa niile ma ya dịka eje na ngwa maka ejiri ndị ụmụ agbọghọbịa na ya niile gaa ya okirikiri na-ejeri ozi na-eme ihe niile ọ na-eme ma n'agbanyeghị dịka nwa afọ ejighị ihe hiri isi ọ pụrụ zụọ onwe dịka nwa izu lụrụ ọtụtụ nwaanyị ọ lụchara bịa pịkwa aka were pịta otu nke ga-eme asịsị ikwu asị na ọ ya bụ special queen nke o nwere dịka tata anyị si mata na enwere ihe a na-akpọ queen na olu ndị iti igwe na-akọwa na o ji ndị med were gbaa nwunye ya okirikiri eje na ngwa pụtara onye na-anaghị eje n'ọkụ ngwa bụ asụsụ eji mara ala Ọsụ ngwa mana na Igbo izugbe ya bụ ọkụ eje na ngwa awụ ejeghị n'ọkụ achụtara ụmụ agbọghọbịa ọtụtụ were gbaa ya okirikiri mana igwe na-akọwa na n'agbanyeghị ụdịrị iru ọma a kpọrọ ya o meghị ka ọ hapụ gị ịgba mbọ dịka nwaanyị were zụọ ụmụ ya a na-ekwukwe na ịga obodo Amerịka tata enweghị ebe ị ga-aga ịghara ịhụ nwa ya ma ọ bụ nwa n'ụlọ a onye biri tupu nwa nwoke Ezinne dị ebube Rebeka n'izu ezere na Nnewi ka nna m si lụta ya iwere mara ụdị mmadụ nna nwụ lụta nwaanyị na Nnewi na Obi Daniel Okorie na Nnewi ka o si lụta ya ya wụ onye nke nwekpere ikpeazụ na ụmụ nwaanyị nna m lụrụ ya wụ osote onye nke ikpeazụ alụtara ya ndị itirakpa second to the last but nwa nwụrụ kpere ya azụ ajọs mee mmemme ọkpụkpụ ya na abalị 4 mbọsị m bịagbara Owerri n'agbanyeghị ụwa niile bịara nga eji maka nkwado asụ Igbo na Owerri ile anya hụ ọ ya wụ Ezinne nwa ebube Rebeka nwa izu ezere ya wụ ka ọ nwụchara ka ụmụ nwaanyị nna m gabiga ọhaneze na-ege ntị unu lee anya igwe na-akọwa na onye a ị na-ele ọkọlọtọ akwamozu ya bụ nwaanyị nke ikpeazụ nwụrụ dịka ụmụ nwaanyị nwa izu lụrụ ọ bụghị ya bụ nwaanyị ikpeazụ ọ lụrụ ya bụ osote onye nke ikpeazụ mana ya wụkpara azụ ile anya ọ gbara afọ 95 tupu ọ nwụọ akwara ya na ọnwa Jenụwarị anyị nọ n'ime ya dịka ọ nwụchara nke a bụ iweta na njedebe akụkọ gbasara ụmụ nwaanyị nwa izu lụrụ ya bụ onye ikpeazụ nwụrụ nke pụtara na ụmụ nwaanyị 35 nwa izu lụrụ anwụchago ise ikpere ka o rere ọ bụghị mmadụ niile ka ụdara ya n'aka ọkwa ya anọ nke ọka Igbo ndị ọma na-ege ntị anyị abịago na nchịkọta nta akụkọ nke anyị gara n'Obi Ihite Owerri tata ama na iji anya gị gbara onwe gị ekeresimesi ama na ị hụrụ ka ihe niile siri gaa ka esi gbu onye ibi na ka o si ze ya ama na ị hụrụ nrụtụ aka niile anyị rụtụrụ gị na ihe ọkpụ na ihe ọkpụkpọ n'Obi Ihite Owerri naanị ofu okwu ka m chọrọ ịtọgbara gị ugbu a
ihe na-agwa gị bụ ọ bụrụ na ị chọrọ ka asụsụ na omenala Igbo hapụ iwu, bịa sonyere ọgbakọ na-asụ Igbo, nnọkọ asụsụ Igbo n'ihu akwụkwọ. Bịa sonyere ngalaba anyị na steeti niile dị n'ala Igbo, ọbụladị steeti dị n'ofe mmanụ na nke dị na ugwu. Bịa sonyere anyị ka anyị gbaa mbọ mee ka asụsụ ọdịnala Igbo hapụga ịnwụ. Ọ bụ oke na ọrụ dịrị mụ na gị ichekwa asụsụ anyị. Ọ bụ oke na ọrụ dịrị mụ na gị ichekwa ọdịnala anyị. Ọ bụkwa oke na ọrụ dịrị mụ na gị ịsọpụrụ ndị eze anyị, ịsọpụrụ obi anyị, ịsọpụrụ ndị na-achị anyị, ịsọpụrụ ndị okenye anyị. N'ihi na ọ bụrụ na ịsọpụrụ okenye erute gị aka. Ugbu a anyị ga-agwa Igwe James Ujummadụ Nwizu Ezerioha ka onye ọgwa anyị okwu nke ikpeazụ ọ ga-agwa anyị ebe a ugbu a tupu anyị ahapụ. Anyị abịago na nchịkọta ọnọdụ ndị nnọkọ asụsụ Igbo si ngalaba niile dị n'ụwa wee bịa n'obi taa iji anya ha hụrụ ụfọdụ ihe ndị a na-akọ ha n'akụkọ. Eji m n'aka ka ha na-ahapụ obi a n'ala ebe ha siri bịa, ha ka ọ dịziri ịkọziri ndị mmadụ ihe ha hụrụ. Ekelekwere m ekekere ụwa dodoro ha bịa na ahụ dị mma ka ha na-azọli njem ịlachighị azụ, ngọzi ya dịrị ha. Ihe niile ha hapụrụ emeghị eme, ekekere ụwa emerere ha ka ha na-agba mbọ na-akwalite asụsụ na omenala Igbo. Ekekere Igbo ga-enye ha ezi amara pụrụ iche, amara ahụike, amara ogologo ndụ, amara akọ na uche, amara ụba, amara mmụbanye ha ya enwe ya ka ha na-arụ ọrụ a. N'oge ikpeazụ, akụkọ nchekwa asụsụ Igbo na ọdịnala Igbo ha ezu bụ na agbataghị aha ndị mere ihe ya wụ ihe ndị nke na-akpọ posterity ya akọwapụta mbọ na ahụ niile ha tara iji chekwaa ma kwado asụsụ na omenala Igbo. Ana m asị ka ekekere ụwa na-edu ha ebe ha na-eje. Ọpụpụ na mbata ha dị ya n'aka. Ihe niile ha na-eme ọ ya ebutere ha ụzọ kpatara ha azụ. Agaghị ejekwara ajọ mmụọ, agaghị ejekwara ajọ mmadụ. Ihe ha eji na-eme njem ahịa ha akọ ha, ihe ha eji bi ndụ dị ka ụmụ Chineke ahịa akọ ha eje lara. Anyị nọkwa aba n'ụtụtụ ọbụla ka anyị na-ekpe ekpere, anyị na-akpọkwe Chineke maka ọdịmma nke ha, maka inyere ha aka. Anyị masị ya dịrị ha mma ụbọchị niile ha na-agagharị. Ka ekekere ụwa gọzie ọpụta mbata ha ugbu a na mgbe niile ebighị ebi. Aka m bụkwa Henry Ifeanyị Mmadụeke, onye isi gburugburu ọgbakọ na-asụ Igbo. Nwanne m nwaanyị nọ n'akụkụ bụ Blessing Ọhajiogu, nwa ada na-asụ Igbo. Onye nke ọzọ bụ Nwada Tekla Nchedo, ezi nwada na-asụ Igbo. Ebe onye nke nọ n'aka nne bụ Munachi, ezi nwokoro na-asụ Igbo. Ọbụladị onye isi nta akụkọ nke bụ onyonyo bụkwa nnukwu odogwo na-asụ Igbo, nke ị na-ahụ aha ya na ihe onyonyo Nollywood nke ị na-ele tata bụ ihe jirika JMIT. Enwee ihe onyonyo ị chọrọ imepụta dịka onye na-eme ihe ejije, tụrụ JMIT, ọ ga-enye gị ihe ọbụla ị chọrọ. Bịa sonyere ụmụ na-asụ Igbo ka anyị mee asụsụ na ọdịnala Igbo ka ọ bụrụ ihe eji eme ngara. Ka ekekele ụwa gọzie mụ na gị na-abụ n'aha Chukwu kere ụwa niile. Mbe wewe ni onu nna meza akpata m enyi, nna meza akpata m enyi. Enyi si anyị sị gịnị? Nwambe isi na-ekpata onye, nwambe isi na-ekpata onye. Mbe si ya mba. Na-asị ma anịnya chebe enyi, ọ dịka sị na-akpata m enyi. Na-asị ma anịnya chebe enyi, ọ dịka sị na-akpata m enyi. Akwa enyi ga-abụ isi oche, akwa enyi ga-abụ isi oche. Enyi na-aga na isoghị n'azụ, enyi na-aga na isoghị n'azụ. Na-asị ma anịnya chebe enyi, ọ dịka sị na-akpata m enyi.
na asị manụ ya dube enyi chebe enyi ọ dịka sị na akpọta m enyi akwa enyi ga-abụ isi oche akwa enyi ga-abụ isi oche enyi na-aga na isoghị n'azụ